Igbo bụ Igbo, ekene m unu. Afa m bụ Maazị Obi Nwoye, onye ji omenigbo mara. Anyị abịago ọzọ na nkụzi omenigbo. Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zelu. Aha m bụ Nwaada Nwoye Chimapụta. Abịara m ịkụziri unu ụzọ ọhụrụ dị mfe anyị wepụtara mmadụ ga-eji mara abịdị Igbo. Mana tupu m kụziere unu ya, m ga-eburugodo ụzọ gụpụtara unu abịdị Igbo, m wee tinyezie ya usoro ya. Nwanenu ya. A, B, C, D. E, F, G, W. E, W, I, E, J, K, P. W, L, M, N. Ṅ, Ṅ, Ñ, O. O, P, R, S. Š, T, U, O. V, W, Y, Z. Ka nyezie unu usoro ya. A, B, C, D, E, F, G, gbagha, gwa ha ihe, Ijoka, kpọkwala manụ aṅụ, nwanyị o, ọfụrụ, sechata, ude ụgbọ vuu, wee yọọ eze. Ka m gụọ ya ọzọ. Abụchi, dee efe, gị gbagha, gwa ha ihe, Ijoka, kpọkwala manụ aṅụ, nwanyị o, ọpụrụ, sechata, ude ụgbọ vuu, wee yọọ eze. Ndewonu. Ka emesịa.